ụmụnne m ndị Igbo daalụ m. Unu n'anya unu ya afụ na obi dị m mma. Ife obi ji wee dị m mma ahụ na anyị nọchara 2021 na anyị enweta the bad news na o nwere onye anyị na-estartịrị otu a gafere. Mgbe sị ka m were obi ọma ahụ wee tụta aro ma zikwa na ozi m nwetara. Ozi ahụ m nwetara bụ ndị otu anyị, onye ọbụla bụ onye IMI ka na-achọ onye ịbụọ etu o ya esi mee ka ihe ahụ ọ na-achọ bụrụ ihe ọ ga-enweta na the little part for na 2021 na 2022. Ụmụnne m, ihe ị ga-eme na ọ bụrụ na anya gị ka nọ n'ezi dịka na ị ka na-achọ onye ịbụọ ọwụ ịnaruo ọnwụ na aka esighị gị ike, jee n'afịa nọ na be ụnụ goro mkpụrụ ọjị ịnọ, jee n'ikwu nne gị chọọ onye kacha wuru onye ahụ gị ebe ahụ, nwanne nne gị, ịkpọpụ ya n'akụ, ịgwa ya na ị na-achọkwa na onye gị na ya ebi. Ọnwụ na nwaanyị ka ịwụ ka ihe esi debe ọnụ wee kwuo onye bụ okwu na o nwere ebe nwaanyị na-awa ruo ọ gafee onye mụ baizie na onye na-anụ na iji ya bịarụwụ ewere mkpụrụ ọjị a ka e wee yọọ Chukwu, onye anyị na-akpọkwa Chineke, ka o meghee ụzọ gị. Ọwụkwa na o meghị uzuru ya, ejee n'afịa bụ unu goro ọkụkọ, gorokwa mkpụrụ ọjị ahụ, jekwa ofu ije a, ọ ya amagbu onwe ya. Ekpecha anya wee ekpere, ewere ọkụkọ a sie nri na ọ wụrụ ebe e gotara ọkụkọ, erikọọ ya ọnụ, ịgbaikwa onye ahụ izu. Onwe ndị na-achọ nwaanyị si rota gị. Ọ bụrụ na ị bụkwa nwoke, the same thing applies. Onwe nwaanyị afro dị mma si recommend ya gị, maka ihe anyị ji ekwu ihe a bụ ịbụọ ka mmadụ na ofu. N'igwu na eziokwu, anyị nwere a lot of progress this year. Ndị bịakwute m inbox sị mụ na ha nwetara onye ịbụọ na IMI ya, ha ruru 100. Ọ few ndị kara obi sisi wepụta nke ha public. Majority si mba na ọ ka mma ha mechazie ka e wee kwue nsị ha ka ihe kpatara na ya ewepụta ya public. Onwe ndị nọ nso ka ha bịa ha sị m na egwu na-atụ ha maka ndị mgbachu. So over 100 anyị gbanarị considering ebe anyị si start, mana anyị ga-like next year ka ọ bụrụ mmadụ 10,000 ga-enye testimony. Na ụmụnne m, mee na ihe a m kwuru. Ana m ebizi okwu a by ịkpọ Chukwu. Ụmụnne anyị niile ga-aba n'ụzọ, ma ndị bagoro already, biko etu ahụ isi wee duru ha ruo sikwa etu ahụ duru ha nata. Oge Igbo na-eme ọfụma, isi onye Igbo ada atọ n'ụzọ. Chineke, isi onye Igbo ịtọ n'ụzọ ahụ anyị na-ayọ ka ọ rụzie ihe ga-anọ in the past. Onye Igbo jee eje ka ọ na-ana n'udo na ọṅụ. Biko doo ndoriko Chukwu. Ihe anyị na-ayọkwazi ọnụ nwawo ndị ya ege vidiyo egewu, ige ya shie kenie ndị Igbo ya ege hie nne ọkwatu gị na anyị. Then ijekwazie na YouTube ebe m na-eme ya upload, iklik ya subscribe, ọ dịkwa mma. Ejighị ego eme subscribe a, mana ị subscribe ọ ihe onye Igbo ka ị kwanitere, ka anyị bido na-akwanite n'onwe anyị ka ọ dịgodo na etu a. Daalụ m.